Ndewonu ụmụafọ Igbo. Afọ m bụ Maazị Nnadozie Igbokwe. Ana m ewetara unu ihe ọmụmụ n'asụsụ Igbo ka anyị si emekwa na ya kwa mgbe. N'ụbọchị nke taa, ihe anyị ga-amụ bụ okwu na ntụgharị okwu. Okwu na ntụgharị okwu. Ka anyị were ya gbapụ n'ụbọchị nke taa. Ogologo mkpụmkpụ. Ogologo mkpụmkpụ. Ibu gịrịgịrị. Ibu gịrịgịrị. Oji ọcha. Oji ọcha. Mma mma. Njọ mma njọ. Nnukwu obere. Nnukwu nwa obere. Azụ n'ihu. Azụ n'ihu. Jide hapụ. Jide hapụ. Mụta amụtaghị. Mụta amụtaghị. Ukwu obere. Ukwu obere. Ọkụ oyi. Ọkụ oyi. Ọkụ oyi. Elu ala. Elu ala. Ndewonu. Ka anyị were okwu ndị a merenụ ahịrịokwu. Anyị ga-eji ịdị were mee ahịrịokwu. Ọ dị ogologo. Ọ dị mkpụmkpụ. Ọ dị oji. Ọ dị ọcha. Ọ dị nnukwu. Ọ dị obere. Ọ nọ n'azụ. Ọ nọ n'ihu. Ndewonu ụmụafọ Igbo. Kedu na ihe unu mụtara taa? Biko denyere nya n'ihe edemede na comment section. Ya gaziere unu. Biko tụsaanụ ozi a, tụsaanụ ihe ọmụmụ a bikonu, ka ndị na-achọ ịmụ Igbo mụtatụ Igbo site n'ikiri ihe onyonyo anyị. Ya gazienụ. Ndụ mmiri, ndụ azụ. Nke onye chiri ya zere. N'ụbọchị nta ka anyị chọọ ya n'Owerre Nchi. Ndewonu.